iri nri. Eating. Ada na Zay na-eri nri. Ada and Zay are eating. Unu na-eri nri. You folks are eating. Ịchọrọ iri nri. Yes, do you want to eat? Ọ dị ka ọ na-atọ ụtọ. It looks delicious. Very too. Take a little bit. Anyị na-eri nri. Yum, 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 yum. We are eating. Ọ na-atọ ụtọ. Yum, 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 yum. Yum, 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 yum. Ọ na-atọ ụtọ. Yum.